ọnwa tibe iji agọba ngwụrọ ngọbakwu agadi nwanyị. Ekele m n'ime ọnwa ole na ole gara aga, mmadụ atọ chịbụrụ Abia steeti, Sinetọ Orji Uzor Kalu, Sinetọ Theodore Orji na Dr. Okezie Ikpeazụ malitere nzukọ. Mbịakọ ọnụ anyị tolara maka na anyị ma na ọ ga-abụ ihe hịara ahụ ga-atọ oke akpụ na steeti anọ mpaghara South East ndị ọzọ. N'ịma atụ, ka e were Anambra steeti n'etiti Chris Ngige, Peter Obi na Willie Obianọ. Ebonyi steeti n'etiti Sam Egwu, Martin Elechi na David Umahi. Enugu steeti n'etiti Chimaroke Nnamani, Sullivan Chime na Ifeanyi Ugwuanyi. N'Imo steeti n'etiti Achike Udenwa, Emeka Ihedioha na Rochas Okorocha. N'agbanyeghị na ya etoola ya bụ mbịakọ ọnụ, anyị enyoo ya bụ nzukọ enyo n'ụdị enyi bụrụ ma nne nata ahịa ya bie, nke pụtara ọ bụrụ na ya bụ nzukọ bụ maka Dr. Alex Oti, mbanụ, maka na ọnụ na-ekwuru ya bụ nzukọ mmadụ atọ bụ Sinetọ Orji Uzor Kalu ekwuola ya na nwanne ya bụ Mascot Kalu ga-eji aha otu APC zọọ ọkwa ịchị Abia steeti, na ọ bụzi ka akọọ ka Dr. Alex Oti si bụrụ onye chịrị Abia steeti otu ugboro afọ anọ. N'otu aka ka Right Honorable Benjamin Kalu bụ osote onye isi ụlọ ọgbakọ etiti House of Representatives ji tuolu ya bụrụ ọnụ ugboro na-abụ. Nke mbụ bụ oge o jere kpọtụrụ Dr. Alex Oti wee gwa ya na ya ma mbụ onye nke isii n'ala anyị Naịjirịa bụrụ onye APC, onye otu ndọrọ ndọrọ ọchịchị ọzọ a na-achị steeti ya ọzọ n'ọzọkwa, maọbụ ọzọkwakwa o kwuru ya bụ n'oge ọgbakọ. Anyị wee na-elotara Benjamin Kalu, ọ na-abụkwa onye nke isii n'ala anyị, ya makwara na o nwere ọkwa ebube imire isii. Mmadụ dịka Chief Dr. Alex Ekwueme bụrụ onye ndu ndị gbapụtara ha maka ịdị na-eru mpaghara zonu isii enwere n'ala anyị n'ụdị ọrụ ndị n'otu agba ọchịchị ọzọ orugharịa, n'ụdị igbochi nwa mmụọ emegbula nwa mmadụ ma nwa mmadụ emegbula nwa mmụọ, n'ụdị igosi na mmadụ anaghị abụ nwata na-anụ osogbue, n'ụdị onye gburu achara ibe ya egburu, onye akpọla ibe ya onye okori. Ọ bụ Chief Dr. Alex Ekwueme bụrụ onye ndu ndị mere ya ka e nwee ọkwa ebube imire isii bụ ọkaka n'ala anyị maka ịdị na-eru mpaghara zonu isii enwere n'ala anyị na ụdị ọrụ ndị agba ọchịchị ọzọ orugharịa ru ndị, n'ụdị gosi onye gburu achara ibe ya egburu ma onye akpọla ibe ya onye ukori, maka na mmadụ anaghị abụ nwata na-anụ osogbue. Anyị maara nke ọma na o kwesịrị ekwesị ka mmadụ dịka Right Honorable Benjamin Kalu ghọtịa na o nwere onye Igbo ji otu n'ime ọkwa isii ahụ
bụ onye isi ala, osote onye isi ala, onye isi ụlọ ọgbakọ etiti Senate, onye isi ụlọ ọgbakọ etiti House of Representatives, odeakwụkwọ gọọmenti etiti na onye isi oche otu ndọrọ ndọrọ ọchịchị na-achị. Benjamin Kalu na-emekwa na ya bụ onye nke isii, dịka anyị rụtụrụ aka ya buru ya n'obi na o nweghị otu n'ime ọkwa isii ndị ahụ onye Igbo ji n'ime ọchịchị oge a Tinubu nọ n'isi. Anyị maara na ahịa dị mma na-ere onwe ya, marakwuo na ike nkarị ndị Abia steeti n'ime ha ndị na-ekwu na ihe Alex Oti lụrụ n'ime afọ 3 ka nke ha bụ ndị chịbụrụ Abia steeti mmadụ 3 malitere nzukọ lụrụ n'ime 24 bịa marakwa na ọ bụ ojoro wuruwuru maọbụ mmago pụrụ ime ka ohere ịchị Abia steeti nke ugboro abụọ kwa Alex Oti. Ụdị ibu ịkwatu Alex Oti n'isi bụ ya mere a ji ebo ndị otu APC ebubo na ha chọrọ ka ndị ndọrọ ndọrọ ọchịchị niile n'ala anyị bụrụ ndị APC, n'agbanyeghị na-enwere otu ndọrọ ndọrọ ọchịchị 21 n'ala anyị. Ọtụmasị na azụ otu ndọrọ ndọrọ ọchịchị ọbụla na-achọ n'ike ọkụ bụ azụ. N'agbanyeghị na Dr. Alex Oti ekwuola ya, onye ga-abịa Abia steeti maka wuruwuru, ojoro maọbụ mago buru ụzọ kee ekpe. Anyị maara na akwa akwụrụ Ada Afikpo, Ada Ebonyi steeti, Ada Nigeria, Prọfesọ Nnenna Oti adị ma ọlị ka ọ ya ga-ahụ maka nhọpụta maka ọkwa ọchịchị Abia steeti n'ọnwa 2 nke afọ ọzọ. Kedụzi ka Dr. Alex Oti ga-eji bụrụ nwa azọta? Anyị atụọla ya alo ka o mee ka ya na Aswa Ighodalo bụ onye jiri aha PDP zọọ ọkwa ịchị Edo steeti hụrịta anya ka o wee ghọta ihe mere ya bụ nwa amadi echere na ọ bụ ekebe ọhịa na o meriele na nhọpụta ji mechie bụrụ onye meriri emeri. O mesie ya kpọtụrụ Prọfesọ Chukwuma Soludo ka ọ ghọta ka Soludo si tegide prezidenti Bola Tinubu ahụ wee tete nhọpụta emere n'afọ gara aga maka ọkwa ịchị Anambra steeti ghara ịbụ n'ụdị ọcha esigbotekwuo site n'aka ndị APC. Abụ m Chukwuma Ogbonna. Onye ọma, kedu ka ozi uga si masị ma ọ ka o si masị gị? Biko mee ka amata na ohere like maọbụ comment ma zigara ya ndị ọzọ.